Olu na mbọsị eje ha chifụlụ akụ ekwugo nkwọ a sị nwoke bata n'iru akwụkwọ nwaanyị bata n'iru akwụkwọ o nwere ndị nchọrọ ịgọrọ ọfọ maka ndị ya abịa mmemme echiri na bụ Ogbuefi Ezugochukwu na Oraifite agwụnyere ibe ife njike ọ ka m gbapụrụ unu ekwe bụ na ọ na-ekwekwu ama gbaa ọ na-ezu ụka na-eri na atọtuo ngụga nkwụ na nkwụ ma wee na-apịa ka igu vita n'ibe mmadụ abụrụ na-egburu na badụ na mgbagbo gboo ife na-achọ igwe ụnụ ụmụ my fans ndị nke m ndị ife m nọ ndị m na-amasị esi na adịkwa n'ụlọ mma ndị ya abịa be m ụnụ ji bịa ka ụnụ eji wee na ife ike anya eme ụnụ ife iyi abịaghị eme ụnụ ọmụmụ egbu ngwu n'ebe ụnụ nọ mma ya adịrị ya nkọ ọchụ nwa ọkụkọ enwada nwa ọkụkọ enwe nwe ọgwụ ekwu nwoke ọbụla nwaanyị ọbụla kwadoro ịbịa mmemme ma mbasị mana ọkụ na-enye ife na Oraifite agwonyere ibe ekwu m iji bịa ka ihe eji wee na Dunu eze mba na-efo kere ibe chọrọ igwe Igbo bụ Igbo ekene m ụnụ ekwuru m na ebe anyị nọ tata ụnụ obi Imam Pasman agwanyere ibe ọmụmụ egwu anyị kwuru na mma ya dị ya nkọ ekwuru na adị Igbo niile mma olu na-eje olu Igbo na-eje Igbo anyị kwuru na tata anyị nọ n'obi Imam Pasman echiri ka ọ na-adụme onye mmanụ ka o nwere ya were gbagotebe anyị kwuru na onye ọ na-abịa be Imam Pasman bụ na-enye ife echiri ine ukwu o ji bịa nke o eji na-aka mma ma anyị kwukwara ọbụrụ ife ọma onye bụ ife ọma n'obi wee bịa ọ na ife ọma ya eso wee na onye na-abụ ife ọjọọ n'obi wee bịa ọ na onwere obodo enwere ife ọjọọ dị na ba esoro ya naba etu a ka ọdụ ihe eje n'ilo ka afọ igbu anyị ba ọ dị ka ibe kwuru ka a na-eme ịmara akara ka a na-egbu mgbọrọ if you not kolo maybe more are still coming. Other more. Hey, Oliko. I'm going to I want for you. I need to play with you. Another I want to go. I really want to do nothing but if you are not coming. I didn't ban you. Don't enjoy it. Let me down. I'm making no job and I watch my past man. I couldn't even leave. I got more than one from when I pack you. Or Brahman, I don't know more. Oh, one name below him. Emmanuel will do a guardian one name. One new Adamanya. I found. Ofunenamo, we are Adabacana, Yada with Fezulezo. So no, you're not with Fezulezo. Eh? I think that I am the mayor that water. Often not going to work and not going to wine, and don't I am the name of Passman, who go age back or age you and I say, Tata won't want to be. Namon Ondo, I don't know what you now, even not where you see Tago. Namon Ondo, I have to put up an average, go leave waffle. Even one up where you see Tago, Macana Emma will need them. I may see Tago, HD never Sunday, Boba. When I go for this, my past 2024, they can see that one and see when it's on. Who's on the nature anime? If all my fact, if oh, you return one after the other. Oh, yes, I cannot believe on my okay, I cannot believe on my I cannot believe on my on our put out the kid. I don't know. Go on. I go with that. I go with go cargo. I will I think good don't know what I'm going to moon. Where's you Ugo ye tiwali te nilu ya won na meru kana na eruo nwe na asu na konwoke na abia ndekwa nwa ya abia efu no kolo do eruo fisi ugo ya diwo ka ba ye jina onye abia na cha meru aho onye bịara ya na n'udo olugo la ba fa ndo na bu wepo efu nnukwu nwoke ya abia nwa ya abia obere abia nnukwu ọka abia obere azu abata obere nku nnukwu azu abata nnukwu nku asị no gidigidi bu ezo ụmụnna nwezu aka iro na asị ana ọmụwa m na ibe na Oraifite asị m nwoke ọbụla nwaanyị ọbụla na-efuru m mpass man dịka nna agọ polisi nke nna agọ polisi maka ọ na ụmụnna nwezu aka iro na asị ana na mkpata ego n'obodo anyị ma na mmesi windo were afọ mgbe ọbụla dịka ha na-adụ mesi windo wee pụọ ma agba na m na-eje mitin ndị ọgba nje agba na na-eje nke ndị otu afọ mitin ya akarị m ahụ mana nna agọ ọfọ ka ndị ọzọ kpata ego mmasị windo wee pụ ana m ekene ụnụ ihe si m odokwara m ya obere oge ọ gazie ọ gburu ugwu ya bịa o ji mmanya ha kere maka ogbu egide adị mata ọnwụ mekwa na anyị ife ha ọnwụ mere anyị ife ya dụba mana ọnwụ ọkụ ya ada adụ agwụ
ịkwado mba n'efo ọ ya edu deke ọ ya eje mba na mba egwu ndị bi ọ na-emere emeka nka nwoke ya afọ n'anya nwa ya afọ n'anya mgbe ọkpọ na-adị egwu ejiri ole na-azụ ka ọ na-ere egwu nnọọ makara bụ mma ekwu ya onye na ndụ onye na ndụ na mgburu ezinụlọ ya onye ọ na-akpọrọ ifo nwa mere onye kwere ka ọ dị onye awụra na dere mmiri adị m ụbọchị taata bụ ụbọchị bụrụ afọ echi bụ nkwọ mgbe esi na ya nwụchụ ya ekwucha nwụchụ na-agwụchi na anụ ọkwọ n'uwe ogige